Good evening. Good evening, sir. Yamboge Bianga. Yamboge Bianga. Forgive him hang there up. Siniga now request yours or Gana Batam. They came in or go away, but Tobia, the other them correct. Yes, sir. May share your camera. May share your camera, may weapon out. Okay. Otede now, I dig ma. All the mama. Bega camera. Okay, sir. I don't think By your television, and go Kadia. By your television, you're never for interview. Don't call here, give him a wabishi. Sorry, sir. By your the television. Abanyola, oh, my can you cook? A by your lair. Yes, sir. I'm busy. A by your lair. Yes, sir. Oh, just so my can you go? Oh, yeah. Okay, man, I'm never happening. How could you get Yes, sir. Now, the way for Nana, like a billion to get last. Okay, sir. Stanwa. Coral like this. Give you what I said. Say, I pray, no beach again. Kabega no cross threat. Give you what I side here beach again. Telegate fry pan age. Tanwa. What a phone of it. Now, I get on. I told me so cool no longer, and they so can't come to. If I have that way, him now a megan tafia now. One, I'm destruction, I got mayor, give a 4 target. Can't we lesson to you? Don't post to create that first video. Now, second video now, intro, fruit from you. Walk over a go t-shirt, regalo. Mana, I'm going to get that day that I give make a shot. I'm going to get guess him that mba, the chain make or not one there. Now, if we didn't interview your kitchen, I'm going to get 1 because we all want to or make interview with Teddy. I got one got Krumoka or Yaka warrior. The young on yours are 1 there while in what a criminal. Iburu na the Galibu. Mba. Ahage. Eh? Ahage. Aha Wonyechi. Oyechonya. Obabe. Oyechi. You are there. Abia State. Ebe na Abia. Arochukwu. Ebe na Arochukwu. Atani. Ebe na Atani. Ezindi Irole. Iburu na the Galibu. Iburu ebu nke na-achọ nwatakịrị m onye nna ya nwa na-achọ m datọ were isi jakịrị isi ahụ tife azụ were jakịrị isi ahụ tiyiri onye ebira ga bịa tako chikere meze were jakịrị isi ahụ yiri ndị nnọkọ atọ gbagburu n'ụwa gboo lanya achọ m datọ from you lanya jaka m isi ahụ azụ tiyiri onye banga gburu n'ụwa mbụ bụ jaka m isi ahụ azụ onye eri okay sir. Ichi onye lọrọ ụwa agbara egbe before. Sorry, sir. Gị sorry nke onwe gị. Sorry nke onwe gị. Hey, ele ihe mere nwa nna nwa that girl mere ịchọghị isi gị nne ya. Wo nwa gị nwa. Owe ihe mere nna ya. Mgbe
Na-ele anya ebe a jide fon a n'aka na-ekwuru m okwu. Alụghị m alụ. Ọ mgbe nọ na skuul ka ndị ntakịrị ka o ji fọs. Oke abara gị n'ike. Ọ ka m otu ikwuru ya. Nwoke ọbụla na-abịazi ya ma ihe ọ na-abịa. Onye mere iji reject ya nwe access to nwa ya. Mana enwe otu ị ga-esi ime nwa ahụ mata na ọ bụ nna ya lee ihe o mere gị. Ọ dịkwa important. Ka wee maa ebe dị ma nọ. Ọma ebe oshi. Okay, nwa gị ma ebe oshi. But ọmụ ka ọ nọ with. Okay, the phone ga n'aka ọfụma ka ọ bịa close because ana m anụkọma ihe na-ekwu. Nọrọ otu ahụ. Ya agbọghọbịa abara n'ike ya mụọra onye bara ya n'ike nwa. Ihe ọbụla mere adị m in support of you in a way, you understand? Adị in support of you. I'm very sorry for that, you understand? But all the man give me explain. And such a thing that we here get make live well life na-ekwesịghị ghọta the multi ikwuru ya nwoke ọbụla hụziri n'anya no that thing or decide they can hear no gini anụ no decide but I'm going to check when ele na ihe a na-abara gị ote tara na ahụ like this hụ uru n'ọgụ na a na-abakwa wow onye village unu mere gị ya Mba. Onye ebe Onye Mbano. Mbano. Ebe na Mbano. Amaghị m. Arọgbala gị mbụ. Mba. Dewe phone ahụ ọfụma ka m na-ahụ ihu gị ọ. Ọ dị m otu a. Enwere onye ara nọ side ebe ụlọ unu? Mba. Ị nọọla otu a ga-eme nwaanyị na nwaanyị mbụ? Okay. I like him the sincerity nọ gị n'ime. Ele mgbe iji bido imewe nwaanyị na nwaanyị? Ọ mgbe nọ na school. My school mother. Ele ọyawa our school mother dufuru gị? Ọ ya bụ ụzọ mee ya. Afrịka na-eme ya ma ugbu a? Mba. Egoroto ga-eme ya ka ọ wee kwesịrị ime ya. Ele mgbe e kwesịrị ya? Ana m eme ya ugbu a. Ihe m na-eme ugbu a ngwere dido vibrator. Akpọlịa ihe ahụ kpọọ ya Davido. Ọya ị nwere gịnị? Davido. Ọ Davido ka ị na-eji eme onwe gị. Elenu dị iche dị na nke mmakwa ukwu gị nọ na skuul mere gị na nke ị gara zụrụ n'ahịa na-eme onwe. Ifilu na ị ga-enwe love for a man again na ndụ gị ebe ị nwere ihe dị ụtọ ahụ na ndụ gị. Do you think that you can gwa m eziokwu bụ isi at yourself? O nwere ihe ọ sọrọ nwoke ra gị na anyụ ọ ị na-efilu nwoke? Be honest to you. Ahụ maka enweghị m nwoke ihe njide awa na-eweta onwe m tili nweta nwoke m kwụsị ya nke ahụ enweghị feelings nọ n'ime ya. Ọya ya gbaga wefụtara m ya ga bring it bile ga wefụta nga kpọsachara ihe ndị ọwụ. Mba, anọghị m n'ụlọ m anọ m ebe m na-eme isi. Lamaya dị na you need ready for this interview. Bile ga ahụ na Lamaya dị ebe achịbe continue this interview with you. Gị ga wefụta ihe ndị ama gị ọkụ ya. Ịma na ebe m nọ dị far from home. Ele ebe ị gara? M gara ikpe isi m na ebe m na-akpa isi m. Ele obodo ị nọ n'ihe a? Cyprus. Ị nọ Cyprus? Yes, sir. Yes, sir. Well, lanya. I will not continue this interview with you until I heard that number that in Okoni Humunga. And I him Nabaga. Came by he that in our own way. Came by he that a melon wine and wine again. What makes you now? I will go. I'm saying I him the G. I will go.
But the video not with you no longer. My child not with me now. And he that will before. Oh, before. Yeah. My child Kabiara Bianga 2 months ago. On of Nigeria. So 2 months. Don't lie to me here. Eh? Follow me at September can one baby meet him no Buddha. I'm not giving Ezokum, I don't remember this one's again. Ezokum. I'm going to get Ezokum on here name before. So, Mchoga, a real man, on here Jibianga. Rayman, okay, when I'm going to tag off my prayer. Yeah, anything, Kodo and consign. Chai. Yeah, I'm on that prayer. Okay. One boy, be a 2 okay, got there. Of man, where I'm Baby Gideon now. Pasa. Achom kegwa meshoku as it is. We got a Cyprus and when I want again ya metro ya me ya gwa meshoku. Don't feel free. Okay, actually gwa eziokwu. Before m bia Cyprus, ka man mere ihe nda ugu gwa mbia Cyprus. Before m bia Cyprus, awugi mu awukwanu porn star. Ewo gene. Porn star before m bia Cyprus. Okay, na art blue film. Like a poster. Ije mehi beribe na emewe give video game boy auto anaraga. Yes, sir. Or before. Okay, mbo. And then Nollywood when ka ahụ ka ndị Hollywood. Nollywood. Okay, ha ga-akpọgo kwụọ gị ụgwọ gị na nwoke ha kpego onye gị na ya ga-eme unu mechaa vidio oge gbaa gị n'ihu akwụkwọ. Mba, ọmụ anwụ ya. Okay, gị nwa anwụ ya. CEO. Ọmụ ahụ CEO. Gị nwa CEO of ịrụ ọtọ. Awụ m na number 2 in Africa before. Before. Initially. There millions of views na X videos. But I will have all before. Iji akpọta ụmụ nwaanyị kwụọ ọhụ ụgwọ na-eme ya ka ọwụ ị ga-anọrọ gị na-eme onwe gị. Nna akpọ ụmụ nwaanyị na ụmụ nwoke kwụọ ọhụ ụgwọ eme ya. Okay. Akwụla ike before na okwu ugbu a international, local, video, and I don't that touch this. I don't play here. I don't joke here. I don't sincerity here. Nwoke ọwụla like really fine, but let the man go. That is one thing a woman should know. Okay. There is no how we can hide your character. Nwoke matage that ihe a ihe wu nwoke ha to hapụ gị lara where. I don't that touch it from you. Okay, sir. I don't that touch it from you. Madole na atare na that movie na art. Madole trala. Me we are. All different scenes. All depend on the scene. Madole trala get some difference. In a man and attack real life ko doesn't know that doesn't be a kohare there. All real. Madole na atanoge within a day. But I will actually make shooting. That particular shoot, the actor, they involved. Emechaya alawa. Oh, this. We make a Madole tagaguma. I can do. I can mention that, but actually made a particular scene about the actor they involved. Yabia, Emecha alawa. I'm saying, Madole Kurulega home. Amagim. They want to give Madole Kakene and Emeko. Mungo get at in a Brumada Bok or Madofu. Ofu yana atage a video. Ofu, but then I call more than Ofu. Email more than one. Yes. Like how many are talking on you now? A lot of my videos, more than 50 videos. Or talking now on you. Yes, sir. On you carry 50. I want to get I got the more camera. Yes, sir.
ele age ina achọ ka ha na-ata gị maga na ha mewe. So all depending on the story. Obuna m na art mother and child, then the boy got a bit younger than me. But obuna m art got no more with the child and the father, then the person got older than me. All depending on the I will give more direct. Oh, from the director. Mpama Nwola. Oh, Donna. Enigma. Dalo, I see you, Enigma. Gini buru nna gị? Mpam kara nka nwụọ. Enwere cousin gị tarala mbụ kemgbe ị pụtara ụwa? Mba. A na-ata gị. Eji okpu ata gị ka eji ata gị without. A na-eji okpu. Otu ihe a nọ n'ihu akwụkwọ ụwa niile ndị mmadụ na-ekiri ya. Ka ihe ị ga-emeli ka ewepụrụ gị ya. Because ka ọ ka na-akwụ gị ụgwọ. My own anọghị nke nọ nke other producers. The other producers nwe videos. Ha achọghị iwepụ ya. Izuolo ihe mbụ? Mba. Gị na nwaanyị ọ na-emekọ ma ugbu a? Be honest to me. Anyị anaghị eme ọ na video ka m mere na video. Ka gị na nwaanyị na-eme? Gị bịa gị gbanwee video ma ọwụ video ihe ka adọ gị n'ọbara. Ị ka na-ehikọ wite nwaanyị ibe. Listen, what I'm asking you, don't take me for granted. See, no man will fool. Every man need nwaanyị ọwụla ọ bịaga afọ. Both the secret and not and the both egwuregwu and non-egwuregwu. Okay. But I'm getting one begi. All ya were important thing is sometimes. Or can I look up Mubua? I cannot tell me why you begi Mubua. Sometimes in the way the feelings, but I may mega homia. Or what I have. Lela, what I have, I'm to get away. You beg or come again, Mubua. Mba. Ewegim. Ewegim. Owego nyemo na emega. For how many years can she make up with the one you beg? Since mbera obodo a na-eme ihe ndị ahụ ọzọ. Enwebe onye kwurele gị ka o nwere onye kwurele gị. Ana m ọmụ onye na-achọ gị. Ọmụ onye na-achọ gị. Ka ihe meziri iji kwụsị si na-echọ. Maka mpụtala nga ahụ bịara this place, so so according to the rules and regulation on ebe ahụ. Before nye ma akwụkwọ obodo, as in ha ma everything about me, so mbiga normal life here. Mana inwe opportunity batakwa Nigeria meet nwaanyị na-eme ka ga-akọchiri na-eme. Mba. Ana m eme ya for fun. Ana m eme ya for no na-agụ m chọrọ nwaanyị mee, all just for the video, for fun, for the video ka m mere at that time. So ị bịa ga-ewere ọnụ tinye nwaanyị ibe gị n'ike aṅụghị ike. Mba. Ele ihe ị na-eme ka ọha nwa na-aṅụ gị. Okay, ha nwa na-aṅụghị ike na-aṅụ ha nwa. Ma ndị mma ma ọ kọwa ụmụaka ibe gị. Mba, oge ndị mma. Nwa gị nwaanyị mụrụ na-mewe ihe ndị a ndụ ndị ya ibiri. Nwa gị nwaanyị a biwe ndụ ahụ, ọ ga-adị gị obi mma. My daughter. Nwa gị ahụ mụrụ na biwe ndụ ahụ, ị ga-adị happy. The essence nji bie dị ndụ ọ maka ya wa ka ọ ghara ibi dị ndụ. Onye nji mee all those things ka we can way a better life. Ihe gobie ndụ nwaanyị na nwaanyị, then were ọtọ gị na art film in the name of art nkwarịkọta iko ịrụ ọtọ nwoke na nwoke, different men and different women on air
both na Google and everywhere wo because of nwa gị nwanyị. Yeah. Eh? Benji buy ya first. Benji may ya first. Be I had a one butchery in operation and they give me on Benji buy guy. Kemgbe ahụ eji aga ụlọ ọgwụ eche ekikpo onwe gị. Enwere ọrịa ibu na enwere ihe iji amụ kpọrọ. Now, ku ọghọm dị na 13 n'ime gị ka ọghọm ka uru ya. Okay. Ọghọm the stigma like the way people ji ahụ ya na ọ dịghị mma na mmadụ mega ihe dị like that. Ọghọm nọ n'ime ya. But owekwana go ọrịa mma nọ n'ime because ị na-eme ya a na-test onye gị na-eme ga emela test first and a na-ejikwa protection. But the advantage nọ n'ime ya ọ gwụla maybe ego and fame ịdị famous. Okay, ihe iji eme gị ya wee ego na ịdị famous. Yes, all for ego ka eji na-eme ya or maybe for fame. Gị na nwoke ọkpala na WhatsApp mbụ gị vidio nwoke ahụ ngọte ogbe gị na mere kamera da gị were ọtọ gị sendịara nwoke mbụ gba ya were kirie kpọọ gị na fon gị na-arakọ on WhatsApp. Mgbe m na-eme all these things mmega ya because m na-ere ya ere. Okay, inweta ọtọ nwoke gị ree ya ere. Mba, ọ bụghị nke nwoke nke mụ. Okay, ma gị na nwoke mewe WhatsApp to WhatsApp ị ga-akọva ma onwe gị ma nwoke ahụ rekọdụ ọnụ ya na ereshi ndị na-ereshi. Our clients is protected, had it very protected. So anything made is on her anyway. Okay, na-ere ọtọ gị nke gị nwere. My video. Ya wa ọtọ gị na. They say they have full 28. Ijangamu. Yes, sir. How many minutes can I on Engam? A lot of minutes. I will can on your hand. The way for Nihu of Ma. How many minutes can I on Engam? As long as Onya Hushicho. Oh, can Donya Hanyo. Akwụkwọ ji atọ gị. Mba sir. Gwa m eziokwu gị na nwoke dị na mbụ ga-ezu oyi oshi. Gwa m eziokwu. Mba. Ihe mere nụ ihe a ikwu maka nwa gị mee ka e mere nụ oduba gị izu ohi ihe o dubara gị wee gba ọtọ gị na-ere ọtọ gị n'ihu akwụkwọ na-ati fim ịgba ọtọ na-ati fim ịgba ọtọ wetu nwoke then ka eme na oduba gị izu oshi ya wụrụ ọtọ gị then ime mmekọ nwaanyị na nwaanyị. And for me, I'm a hurt mmadụ, so I prefer to hurt myself instead of him onye ọzọ. Ana m ihe na-ewute na mme onye ahụ feel bad. Ana m hurt mmadụ, but I prefer to carry any cross on my head all the time. Ị ka na-agba akwụla na Cyprus? No, sir. Ka ihe mere iji kwụsị ịgba akwụla na Cyprus? Ka ihe na-arụzi na Cyprus? I was Naru before as a translator na camp, but now mega delivery. Yeah? Mega delivery now, food delivery. Okay, delivery ka ị na-emezi na? Yes, in order. We take from the restaurant, we take to your place on your magazine. Nwoke ọbụla bịara afọ ọlụlụ na sị gị ka gị na ya gaa n'ihu arụsị gị ṅụọrọ iyi n'ihu arụsị na agwa ndị kwuru nga na ị ga-emekwu ya eke na obiri nga mgbe ọbụla i mere ya ihu arụsị ahụ gbuo gị ga-eme ya.
Huh? Yes. You gave me a. Yes, sir. Okay, when him and Abagaram Gemba now because it is sincerity be here. I need the open mind be here. I'm not joking with people just sincerity be and I'm talking with you normal. Him natural watching. And I need the open mind. And I can never see you now boga shower. Man, the truth is there that now you are very sincere with what you are saying. And all they won't call my hair, either to have you as an open woman or to forget about you. And who call here, the person will not succeed in her life. And generation to generation, and that is the truth. You understand? So, power tap from Chineke Japogoko. In wrong cap, power tap from Gebianga, Chineke Japogoko. So, my sister, I love your sincerity. I who on this shushi. And when I'm weak, we be about shushi. No, sir. Huh? No, sir. Copy Bugelonga Hana. I did too much. Elenga copy Bugihana because based on the Hende Kawagasrim, the video, Amo, wine, Maka wine. Ganine was you room now. Elenga copy Bugiga has na. I did worry my home the very tight. Elenga Patra tight. I was look away who. Ihu and Carl all the very tight. Maybe I can like this. Which one? And when I'm going on Makankala. Call the tight. All natural and whom the small. And when I'm going on, you watch me pampa just spread question. Mba. Mpumpa bu ihu hotelegi. Okoreko. Mba. Okay, opera n'ime ka net ndị Nigeria. Yes, sir. Hotel net ndị Nigeria. Iji ahafụ ajị hotel gị ya eruo ka iji akpụ ya akpụ. Nna akpụ ya akpụ. Nwoke na-achọ ga-anọ Nigeria ka ọ ga-anọ obodo oyibo. Nke go n'obodo oyibo. Nke na obodo oyibo. Dewe fonu n'ihu ọnụ gị na aga ka m na n'ihe ị na-ekwu. Nke na obodo oyibo. Wepụ aka n'okpuru fonu gaa. Nwoke na-achọ ga-anọ Nigeria ka ọ ga-anọ obodo oyibo. Nke na obodo oyibo. Esi nwoke ọwụla bịara n'ụtụsị ka gị na-aṅụ iyi gị kpọrọ gị gaa n'ihu arụsị si gị ṅụọrọ iyi na agwa ndị ị gosiri ya na ị ga-akwụsịcha ya na eke na ya lụọ and ị ga-akwụsị gị iteke otu ịkpala agwa di na nwaanyị ọzọ ma o mee nka because according to you isi kwụsịrị ya na ị ga-eme ihe dị otu ahụ akwa ya. Aga m eme ihe dị otu ahụ mana iwe wela gị ka m kwuo okwu biko. Gaa n'iru. Mụ awụ a very naughty person. Mụ na nwoke m na-ewere ike so na-aga club or were ike so ga strip club or mee anything. All the kind of nwoke like it. For me, I don't see myself. Mgbe anyị kwugasị gị agala club ọ gịnị agala club ihe m jụga gị wụ nwoke bịa ịlụ gị kpọrọ gị gaa n'ihu mmụọ sị gị na ya ga-aṅụ iyi na ị ga-eme nwaanyị na nwaanyị ọdọ ime ya mmụọ gbuo gị and ị gakwa abịa ga-ewere onwe gị na-ete ihe n'ihu akwụkwọ na-eke ọtọ gị ege ị ga-aṅụ dị iyi. Yes, sir. Yes, sir. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Amaghị m nọmba o. Na-agụta ọnụ na ọ na-agụta ọnụ ọba uru. Ele mgbe i bidodere tawa ọtọ tawa amụ? All from secondary school.
What age they have? That means 10 years ago or 9 years. 18, 17 years. 17 years, really want. That was less part in my art film. 17 years. Yes, sir. Again, you know, didn't win it. Yes, sir. Because Tieremunga. I'm none at the mood. I'm a more different thing who will keep with her. Walanya Meshanya. Enter the mood now. Wameshanya. Enter the mood here now. Meshanya. Let's go. Meshanya. Meshanya. Come out. Meshanya. You want no? Meshanya. Oh. Oh. Ouch. Ouch. And you wanna? Huh? Yes, sir. It's okay. Oyoyo. Oh. Genotype again. AA. Blood group again. O plus. Alright, boy, your number, congrats. Plus 357 97 93 8370. Yeah, and I'm saying Meshanya. Hello, imagination. You want you to make him right now. It's a kind of thing in those days. Okay, congrats. Thank you. Oh, this sincere mind that come choro here. Chomo mogaga dekeji prega deganga. Chomia sincere mind. Where bianga gauge mlegwe ba don't play here. When I'm